Akwụkwọ nke Zefanaịa isi nke mbụ. Okwu Jehova nke e nyere Zefanaịa nwa Kushi, nwa Gedaliya, nwa Amaraya, nwa Hizkaya, n'oge Jehoshaya nwa Amọn, eze Juda. Ga-ebibi ihe niile n'ala, ka Jehova kwuru. Aga m ebibi mmadụ na anụmanụ, aga m ebibi azụ n'oke osimiri. Ndị ajọ omume ga-ala n'iyi. Aga m ewepụkwa mmadụ n'ala, ka Jehova kwuru. Aga m agbatịkwa aka m n'elu aka m n'elu Juda na ndị niile bi na Jerusalem, aga m ebibikwa ndị fọdụrụ n'ebe a n'aha ndị Kemarim na ndị nchụaja unu. Aga m ebibikwa ndị agha eluigwe n'elu ụlọ, na ndị na-efe ma na-aṅụ iyi n'aha Jehova, na ndị na-aṅụ iyi n'aha Malkam, ndị na-esi n'ebe Jehova nọ pụọ na ndị na-achọghị Jehova, na ndị na-achọghị ya. Mara mma n'ihu Onyenwe anyị Chineke, n'ihi na ụbọchị Jehova dị nso, n'ihi na Jehova edoziwo aja ma doo ebe ya nsọ. N'ụbọchị aja Onyenwe anyị, m ga-eleta ndị isi na ụmụ eze na ndị niile yi uwe dị iche iche. N'ụbọchị ahụ, m ga-eleta ndị niile na-agba egwu n'elu ebe nzọcha mkpụrụ obi n'anya dị otu a, ndị na-ejupụta ụlọ ndị nwe ha n'obi ọjọọ na aghụghọ. N'ụbọchị ahụ, ka Jehova kwuru, Mkpọtụ na mkpu ga-ada site n'ọnụ ụzọ ama Azụ, mkpu akwa site n'ọnụ ụzọ ama nke Abụọ na nnukwu mbibi site n'ugwu. Dị ka e kwuru sị, Ndị bi n'ebe dị ala, n'ihi na e bibiela igwe ndị na-agba ọsọ, e wepụwo ndị niile na-eme ka ha daa jụụ. N'oge ahụ, M ga-eji ọkụ chọọ Jeruselem, letakwa ndị ikom na-eme ihere n'ọchịchịrị ha. M ga-asịkwa n'obi ha, Jehova agaghị eme ihe ọma ma ọ bụ ihe ọjọọ. N'ihi ya, a ga-akwakọrọ ihe onwunwe ha, ụlọ ha ga-adịkwa n'efu, ha ga-ewu ụlọ ma ha agaghị ebi n'ime ha, ha ga-akọ ubi vaịn ma ha agaghị aṅụ mmanya vaịn ha. Ụbọchị ukwu nke Jehova dị nso. Ọ dị nso ma na-eme ngwa ngwa nke ukwuu, dị ka ụbọchị Jehova, onye dị ike ga-akwa akwa nke ukwuu. Ụbọchị ahụ bụ ụbọchị iwe, ụbọchị nsogbu na ihe ọjọọ, ụbọchị mbibi na mbibi, ụbọchị ọchịchịrị na ọchịchịrị, ụbọchị igwe ojii na ọchịchịrị, ụbọchị opi na mkpọtụ megide obodo siri ike na megide ndị dị ala. M ga-emekwa ka ndị mmadụ nwee nsogbu, bụ ndị ga-eje ije dị ka ndị ìsì, n'ihi na ha mere na ha mehiere megide Jehova. A ga-agbazekwa ọbara ha dị ka aja, anụ ahụ ha dị ka ire. Ọlaọcha ha maọbụ ọlaedo ha agaghị enwe ike ịnapụta ha n'ụbọchị iwe Jehova, kama a ga-ebibi ụwa dum site n'ọkụ, nke ekworo ya ozugbo, n'ihi na ọ ga-ebibi ndị niile bi n'ala ahụ kpamkpam. Akwụkwọ nke Zefanaịa isi nke abụọ. Zukọtanụ onwe unu, unu na-erughị eru, ka a nụ unu, tupu iwu Kre abịa, unu dị ka kọfị nke na-apụ n'anya n'otu ụbọchị, tupu iwe dị ọkụ nke Jehova abịakwasị unu, na tupu ụbọchị iwe nke Onyenwe anyị abịakwasị unu. Legidenụ Jehova anya, unu ndị niile bi n'ụwa, bụ ndị mezuru ihe o kpere n'ikpe. Legidenụ ezi omume anya, legidenụ ịdị umeala n'obi, ọ bụrụ na unu chọrọ ka e zoo unu n'ụbọchị iwe Jehova. N'ihi na a ga-ahapụ Aza, Ashkelọn ga-atọgbọrọ n'efu, Ashdọd ga-akpọnwụ n'otu ụbọchị, Ekrọn ga-adịkwa njọ. Ndị bi n'ụsọ oke osimiri nye mba ndị Keretim, okwu ọzọ bụ megide unu. Kenan, ala ndị Filistia, m ga-ebibi unu na-enweghị onye bi na ya. A ga-ebi n'ụsọ oke osimiri ahụ na ụlọ na ebe obibi maka ndị ọzụzụ atụrụ na atụrụ. Akụ oke osimiri ahụ ga-abụ maka ndị fọdụrụ n'ụlọ Juda, ndị ga-azụ anụ ụlọ n'ebe ahụ. Ụlọ Ashkelọn ka ha ga-anọ n'abalị ahụ, n'ihi na Jehova Chineke ha ga-eleta ha ma mee ka ndị a dọọrọ n'agha laa n'iyi. Anụwo m mba Moab na nkọcha nke ụmụ Amọn, nke ha ji kparịa ndị m ma bulie onwe ha elu megide okeala ha. Ya mere, dị ka m, Jehova nke ụsụụ ndị agha, Chineke nke Izrel, si kwuo, Moab ga-adị ka Sọdọm, ụmụ Amọn ga-adịkwa ka Gọmọra, ya bụ, igwe ogbu na nnu na mbibi na-adịgide adịgide. Ndị fọdụrụ n'ime ndị m ga-achụpụ ha, ndị fọdụrụ n'ime ndị m ga-enwetakwa ha. Nke a ka ha ga-enweta n'ihi mpako ha, n'ihi na ha akọchawo ma bulie onwe ha elu megide Jehova nke ụsụụ ndị agha. Jehova ga-abụ ihe dị egwu nye ha, n'ihi na ọ ga-eripịa chi niile nke ụwa, onye ọ bụla ga-efekwa ya ofufe site n'ebe ọ nọ, dị ka mba niile nke mba ọzọ. Unu ndị Moa ga-abụkwa ndị a ga-eji mma agha gbuo unu na ha. Ọ ga-eseti aka ya megide unu, bibie Asiria, mee ka Ninive bụrụ ebe tọgbọrọ n'efu. A ga-ahapụkwa unu dị ka ọzara. Igwe atụrụ ga-amapụ n'etiti ya, anụ ọhịa niile nke mba dị iche iche, pelikan na owiwi ga-anọgide n'ebe nchekwa ya. Olu nnụnụ ga-abụ abụ n'ime windo, mbibi ga-adịkwa n'elu ogidi nche, n'ihi na e bibiela osisi sida. Nke a bụ obodo ahụ nke bi n'enweghị nchekwasị, nke kwuru n'obi ya sị, Abụ m, ọ dịghịkwa onye ọzọ ma e wezụga m. Lee ka e si eme ka ọ bụrụ mkpọmkpọ ebe! Lee ka o si bụrụ ebe obibi nke anụ ọhịa! Onye ọ bụla nke na-agafe ya ga-abịaru nso ma fegharịa aka ya. Akwụkwọ nke Zefanaịa isi nke atọ. Ahụhụ ga-adịrị obodo ruru unyi na nke rụrụ arụ. Ọ nụghị ozu ahụ, ọ nataghị ịdọ aka na ntị. Ọ tụkwasịghị Jehova obi, ọ bịarughịkwa Chineke ya nso. Ndị isi ya dị n'ime ya dị ka Lea na-ebigo ebigo. Ndị ikpe ya dị ka anụ ọhịa wolf mgbe anyanwụ dara. Ha anaghị ahapụ ọkpụkpụ ya ruo ụtụtụ. Ndị amụma ya bụ ndị dị mfe na ndị ajọ omume. Ndị nchụaja ya emerụọla ebe nsọ ahụ, ha adọwaala iwu. Onye ezi omume Jehova nọ n'etiti ha, ọ dịghị eme ihe ọjọọ. Kwa ụtụtụ, ọ na-eme ka ikpe ya pụta ìhè. Ọ dịghị ada ada, mana ndị ajọ omume anaghị amụta ime ihere. Ebipụwo m mba dị iche iche okporo ama ha tọgbọrọ n'efu. E bibiri obodo ha na-enweghị mmadụ na ndị bi na ha. Asị m, N'ezie ị ga-atụ egwu m, ị ga-anata ntụziaka ka ebe obibi nketa ha ghara ibibi, ọ bụ ezie na eletawo m ha, ma ha ebiliwo n'isi ụtụtụ mebie ọrụ ha niile. Ya mere, cherenụ, ka Jehova kwuru, ruo ụbọchị m ga-ebili n'ekpere, n'ihi na ekpebisiri m ike ịchịkọta mba dị iche iche na ịchịkọta alaeze dị iche iche iji mee ka iwe m dajụọ, ya bụ, iwe m niile dị ọkụ, n'ihi na a ga-eji ọkụ nke Lelọsia wee tie ụwa niile ihe. Mgbe ahụ, m ga-eme ka ndị dị iche iche nwee ire dị ọcha, ka mmadụ niile wee kpọọ aha Jehova ma jeere ya ozi n'otu nkwenye. Site n'ofe osimiri Etiopia, ada nke ndị m chụsasịrị achụsa ga-ewetara m onyinye. N'ụbọchị ahụ, ihere agaghị eme gị maka ọrụ gị niile nke i mejọrọ megide m, n'ihi na mgbe ahụ ka m ga-ewepụ ndị a chụsasịrị achụsasị n'afọ gị. Ị ga-ama ikpe maka mpako gị, ị gaghịkwa eme mpako ọzọ n'ugwu nsọ m. Mgbe ahụ, m ga-ahapụ ndị dị umeala n'obi na ndị ogbenye n'akpa gị, ndị ga-atụkwasị aha Jehova obi. Ndị fọdụrụ n'Izrel agaghị eme ajọ omume ọ bụla, ha agaghịkwa ekwu okwu ụgha. A gaghị ahụ ire aghụghọ n'ọnụ ha, n'ihi na a ga-eri ha nri ma dina ala, ọ dịghịkwa onye ga-eme ka ha gbapụ. Ṅụrịa ọṅụ, ada Zayọn, ṅụrịa ọṅụ, Izrel. Ṅụrịa ọṅụ ma ṅụrịa ọṅụ na Jerusalem gị niile. Obi ada Jerusalem, Jehova ewepụwo ikpe gị, ọ chụpụwo onye iro gị. Eze Izrel, ya bụ, Jehova nọ n'etiti gị, ị gaghị ahụ mwute ọzọ. N'ụbọchị ahụ, a ga-asị Jeruselem, Atụla egwu, Zayọn, ekwela ka aka gị daa mba. Jehova bụ Chineke gị dị ike n'etiti unu. Ọ ga-asị, Ọ ga-eji ọṅụ lekọta unu. Ọ ga-eme ka unu dajụụ n'ọṅụ ya. Ọ ga-ejikwa ọṅụ lekọta unu. Mgbe oge ụfọdụ gasịrị, m ga-akpọkọta ndị nọ na mkparị nye unu na ndị buru ihere maka ya. Lee, n'oge ahụ, m ga-etipịa ndị niile na-emekpa unu ahụ. M ga-anapụta onye guzosiri ike ma chịkọta onye a chụpụrụ. M ga-emekwa ka ha nweta otuto na aha ọma n'ala niile nke ihere ha. N'oge ahụ, m ga-akpọlata unu ma chịkọta unu ọnụ, n'ihi na m ga-enye unu aha na otuto n'etiti ndị niile bi n'ụwa. M ga-eme ka unu daa n'ala ọzọ n'anya unu, ka Jehova kwuru.